ndị Igbo ekenekwa m unu. Asị m na tata bụ ụbọchị afọ bụ 18th of July 2025. Asị na tata ka mụ na mụnwa bụ ọzọ Nwaeze Chukwubuzomba Akajiọfọ ndị Igbo nke abụọ ọzọ emente ime nke mbụ n'ala Igbo niile. Tata bụ ụbọchị ọkara aka mụ na Nze Anyanwụ Akpa Oke Nze Ukwu Igbo ekenekwa m unu. Ọmụ na ya so eje ya bụ ije. Anyị na Abuja kịta, anyị na Abuja ka anyị bịa jikọta aka ọnụ napụta nwanne anyị nwoke na nna anyị bụ Maazị Nnamdi Kanu maka ya ka anyị ji wee bịa Abuja, maka na ọ sị na okwulu ogelo ya ka anyị ji na-agwa ndị nze na ndị ọzọ ka anyị jikọta aka ọnụ nye ọma Amerịka ọ gbala anyị ụfụfụ na ya bụ Ogbekere Nwangwele eluka ọtụtụ. Nnamdi Kanu anyị nọ na Abuja, anyị ga-esoro ya ji ụlọ ikpe, anyị jeje ụlọ ikpe anyị gaa neti ya na DSS wee nyekwara aka gwa ụmụ ụwa na Ogbekere Nwangwele eluka ọtụtụ nke onye chikwere ya sịrị ọ ga-adịrụ ndị Igbo niile na mma. Igbo bụ Igbo, ekene ụnụ, asị m maka mekwara ụnụ ụnụ n'anya na afọ na mkpụrụ nwa amadi akụrụ n'ala Igbo amịtago mkpụrụ nri nne. Tata mụ na Akajiọfọ ọzọ emente ime anyị bịara Abuja. Ihe ji wee bịa Abuja bụ na onye ndu ka ọ bụ ezigbota nwa afọ Igbo ọkpọ oku a na ọ ya bụkwana mmasị ya na ndị agha na ha so achụ nta bịara ka ha kpọghị ihu. Ọhịa mụ na ya na-ji wee bịa Abuja n'ụbọchị nke tata. Anyị gasịa na kọtụ, anyị si ebe a gaba na DSS ọfịs, anyị na-anọdụ tụtuo ngịga kpaa nkata ka ụmụnne, nwekwana ụmụ ihe anyị ga-akpatụgasị aka, anyị akpatụgasị ha aka wee gbakwana ya aka n'obi wee gwa ya na anyị ma na onwezi ihe ikpe anyị ekpetapụ onwe ya na ikpe ekpego onwe ya. Ihe niile ahụ bụ ihe o buru n'ama